Gọvanọ Chukwuma Soludo ekwupụtago nkwudosi ike ya ịhụ na gọọmenti ya na-aga n'ahụ ihe na-aga n'iru na-akụnyezi mkpụrụ dị mma n'ebe ndị mmadụ nọ. Gọvanọ Soludo kwere ya bụ nkwa na mmemme emere maka ndị ga-enyere aka wee chụtara gọọmenti Anambra steeti ego ịkwalite amụma IGR ebe a nọ wee chịkọba ya bụ na ọka nkụzi dọrọ akụnyere Women Development Center bụ nke dị n'Ọka. Valentine Mbadowa wetara anyị akụkọ. N'oge ọ na-agwa ọgbakọ ahụ okwu ka gọvanọ Soludo kọpụtara na ebumnobi ya eji chịkọba ya bụ mmemme bụ iji nwee usoro ghe anya oghe maka ịnakọ ego eji arụ ọrụ mmeghe obodo. Dịka ọ na-eme ka amata na ndị Anambra nwere nnukwu nchekwube n'ebe gọọmenti ya nọ, gọvanọ Soludo kọpụtara na ya bụ atụmatụ ga-enye aka iji welite ọnọdụ ego nke Anambra steeti nke ga-enye aka iji rụọ ọrụ niile gọọmenti ya bụ n'obi maka ọganihu nke Anambra steeti. O mere ka amata na ọrụ niile chere gọọmenti n'iru nke gụnyere ọrụ ụzọ nakwa ọtụtụ ndị ọzọ bụ nke a ga-eji ego wee rụọ ma kpọkue ndị ga-anakọ ya bụ ego ka ha rụọ ọrụ ha otu o si kwesị iji mee ka ndị Anambra rie uru ya. Windows, windows. If I have a transparent door, the give the government what is due. And I believe when I went to get this thing on the paper, onye win of why you win. Onye win of why no win. If I can live out Odo no to Kanya, on the transparent, the open. And Ekwenwo is a new day in Anambra. Akarachi steeti a bụ dọkịta Ekwenwo Ibezim onye jikwa MDCO nke ụlọ ọrụ ahụ maka nnakọ ego eji emepe obodo bụ Maazị Richard Madiebo onye jikwa National President nke Anambra State Association of Town Unions Barrister Titus Soludo nakwa ọtụtụ ndị ọzọ ha na gọvanọ Soludo na-alụkọ ọrụ bụ ndị nọ na ya bụ mmemme. Site n'Ọka, abụ m Valentine Mbadowa.